Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. N'ụtụtụ achọrọ m ịgwa gị okwu banyere ịghara ikwe ka nsogbu mejọọ gị. Ịghara ikwe ka Chineke mejọọ gị. N'ihi na ndụ gị atụgharịbeghị otu o si kwesị, ma ọ bụ mbido gị adịchaghị mma, ma ọ bụ na ị gaghị ụlọ akwụkwọ dị elu, ma ọ bụ na ị nweghị ihe ị chọrọ, ma ọ bụ na ị chọrọ nwa ma ị nwetabeghị ma otu, ma ọ bụ na ị chọrọ ịlụ di ruo afọ 25 ịlụbeghịkwa di. Ihe ọ bụla ọnọdụ ahụ bụ, nnwale nwere ike ime ka obi dị anyị ilu, mana o kwesịghị. Ha nwere ike ịtụgharị ime ka obi dị anyị ilu, n'ihi na ọtụtụ akwụkwọ nsọ nke anyị maara na ndụ anyị bụ ihe agụrụ agụ ruo mgbe anyị tinyere ya n'ọlụ na ndụ anyị. Ma mgbe ị tinyere ya n'ọlụ na ndụ gị, mgbe ahụ ka ị ga-amazi Chineke. Ị kwesịrị ịma Chineke, mana ị kwesịrị ịma Chineke n'ụzọ dị omimi nke o nwere ike ịtụwanye anya ya. Mak 4 malite n'amaokwu nke 14. Otu ọ dị, onye ọkụ mkpụrụ kụrụ okwu ahụ. Ndị nke dara n'ụzọ bụ ndị ahụ ndị etinyere okwu ahụ n'obi ha, ma mgbe ha nụrụ, Ekwensu abịa ozugbo, bịa n'ike napụ ha ozi ahụ nke a kụrụ n'ime ha. Ọ dị mma ịbịa n'okwu ahụ, mana ọ kacha mma mgbe ị nụrụ ya were okwu ahụ tinye n'ime gị, na-atụgharị uche na ya. Otu a ka Ekwensu na-eme. Ozugbo ị na-esi ebe ahụ apụ, ka ọ na-atọrọ gị otu ihe nke ga-ewepụ obi gị na ihe nke ahụ ị nụrụ. Mụtakwa ka ọ kpachapụ anya ịhụ na ị mụtaghị ya, bido ime ya n'ime ndụ gị. Ndị nke dara n'ogologo ụzọ bụ ndị mgbe a kụnyere okwu ahụ n'ime obi ha, Ekwensu abịa ozugbo. Ekwensu nọ ya ebe a na-agagharị n'ụwa, ọ na-agbalịsi ike ime ka ọ hụ na ya etoghị n'ime mmụọ. Amen. Obi adịghị ya mma na ị nọ n'ebe a, mana ọ bụrụ na ị ga-anọ ebe a, ọ ga-achọ ka ị ghara inweta ihe ọbụla n'ime ya. Ha enweghịkwa akwara ọbụla n'onwe ha. Onye ọbụla sị akwara. Ya mere ha na-anọ nwa mgbe. Ma mgbe nsogbu na ọnwụnwa bulitere n'ihi okwu ahụ, ha na-anabatakarị gịnị? Mmejọ. Anaghị emeta ha, iwe na-ewe ha, na mgbakasị ahụ, ma ha akpọburu ma dapụkwa. Ma ugbu a okwu ndị ahụ niile bụkarịrị okwu ndị dị ụtọ: mgbakasị ahụ, mmejọ, iwe. Ịma, iwe iwe bụ obere ihe. O kwesịghị ị na-eme m, gịnị ka o ji eme m? Ọ dị ịtụnanya, ọ na-adị anyị mma mgbe ihe ahụ na-eme onye ọbụla ọzọ. Ha tụkwasị Chineke obi, naanị tụkwasị Chineke obi. Ma mgbe o mere anyị, olee otu? Amaghị m nnọọ ihe a ji na-eme m. Ma anyị ga-adị mkpachapụ anya banyere ihe a bụ, n'ezie, Chineke, ana m aga nzukọ kwa izu, ana m akwa otu ụzọ n'ụzọ 10, ana m ekpe ekpere, ana m eme nke a na nke ọzọ. Enwere m ike ịgwa gị otu ihe? O nweghị ụgwọ Chineke eji anyị. Amen. Nke ahụ bụ eziokwu dị na ya. Anyị niile nwetacha ihe anyị na-achọ, anyị ga-anọ n'oke nsogbu. Ha wee kpọbie ụkwụ wee dapụga. Ha kpọbie ụkwụ, ha adapụ. Ịma, nkọwa nke mmejọ pụtara na ọ bụ okwute mkpọbi ụkwụ, ma ọ ga-eme gị ka ị dapụ. N'ụzọ ọzọ, ijide mmejọ n'ime obi gị enweghị ike itonwu n'ime mmụọ ọzọ. Ma ọ bụrụ na ị naghị eto, lee, n'ime alaeze Chineke enweghị ihe dị ka ị nọ otu ebe. Ị nwere ike ịga n'ihu ma ọ bụ gị lawa azụ. Ị ga-aga n'ihu ịga n'ihu ma ọ bụ gị laghachiba azụ. Ị ga-eji ihe ị mụtara, ma ọ bụghị oge na-adịghị anya ọ ga-ata nchara n'ime gị. Ị ga na-egosi ịhụnanya ka o nwee ike bụrụ ịhụnanya. Ịhụnanya na-esite n'ebe Chineke nọ, ọ ga-asọrọ pụọ n'ebe ndị ọzọ nọ. Ọ na-abata, ọ na-apụkwa. Nke a bụ okpukpere na-arụpụta ọrụ. Anyị kwesịrị isonye ma na-arụ ọrụ. Nkọwa ọzọ nke mmejọ nke m gụrụ, nke m kwutụrụ n'abalị, ọ dị ụtọ. Si ọ bụ akụkụ nke ọnya nke ihe na-ekonye, nke na-adọta ihe ọ ga-ejide, anụ nke ọ ga-ejide n'ọnya ahụ. Ya mere ka m kwuo na mmejọ, ịbụ onye emejọrọ, ma ọ bụ mmadụ mejọrọ gị, ma ọ bụkwanụ nsogbu ị nwere mejọrọ gị. N'abalị a, aga m ekwu banyere ịghara imejọ onwe gị. Nke a bụ ozi tọgburu onwe ya wee nye anyị niile. Ndị ụfọdụ ga na-eche, olee ihe m ga-eji emejọ onwe m? Ngwanụ, ị ga-achọpụtakwa.
Mgbakasị ahụ na-ebutere anyị obi ilu. Mgbakasị ahụ bụ omume nke ime nke na-ekwu emejọrọ m n'ihi na nke a na-eme m na ndụ m. Ma onye emejọkwara na anyị. Ọ dị mma, anyị nwere ike isi na Chineke mejọrọ anyị, mana ọtụtụ mmadụ anaghị ekwupụta ya, si iwe na-ewe ha ebe Chineke nọ. Ma enwere m ike ịgwa gị na otu a unu niile si maa mma, ma otu o si dị ịtụnanya na ị chọrọ ịbịa n'ụlọ Chineke n'ụtụtụ Fraịde. Anyị nwere ụfọdụ mmadụ, o nwere ike ọ dịghị ọtụtụ, mana ụfọdụ mmadụ ndị nọ n'ebe a taa, ma mgbe nke a ga-aga n'ihe onyonyo, ọtụtụ ndị ọzọ nke a na-eji nsogbu nke ndị nwere na ndụ gị dị ka ihe ngọpụ ka ị ghara ikwere na Chineke. Ime ọtụtụ mmadụ ndị na-agaghị ekwe, ha agaghị ekwe n'ihi na ha enweghị ike ịnọzi nke ọma n'ime uche obi ha. Chineke a, onye hụrụ anyị n'anya n'ime ntaramahụhụ nke anyị na-ahụ n'elu ụwa niile. Ntaramahụhụ abụghị Chineke kpatara ya, mmadụ kpatara ya, ọ bụghị Chineke. Mgbe Chineke kere ụwa, ihe niile mara mma. Ọ nọteghị aka, ma nke ahụ bụ ihe ọ na-achọ, bụrụkwa uche obi ya. Ma ọ nọ n'usoro ya ugbu a na-agbalị iweghachite ha. Ma ya mere, anyị ga na-enwe ihe ndị na-eme anyị n'ụwa, anyị ga na-enwe ihe ndị anyị ga na-agabiga, mana anyị agaghị na-ewere Chineke iwe n'ihi na ihe ndị nọ na ndụ anyị anaghị aga otu o si kwesị. Oge kacha mma iji atụkwasị Chineke obi n'ime ụwa bụ mgbe ị nwere nsogbu. Ma ọ bụghị ya, ọ bụ naanị okwuchukwu ị nụrụ, ma ọ bụ ebe ị kanyere ihe n'ime akwụkwọ nsọ gị. N'ụfọdụ ebe, tụkwasị Chineke obi. Edege m akwụkwọ a na-akpọ tụkwasị Chineke obi. Anọọla m n'ụwa afọ 40. O doone m anya na ihe obere ndị a bụ okwu abụọ. Tụkwasị Chineke obi bụ ọsịsa nye nsogbu ọbụla nke ị nwere. Ihe niile. Maka inwe ike ime nke ahụ, ị ga-ekwere na Chineke dị mma. Ekwensu jọrọ njọ, Chineke dị mma. Ma ọ bụrụgodu na Chineke anapụtaghị anyị site n'otu ihe nke anyị maara o kwesịrị ịnapụta anyị site na ya, ya hapụ anyị ka anyị nọrọ n'ime ya karịa oge nke anyị kwesịrị ịnọ na ya. Anyị tụkwasị Chineke obi, o nwere atụmatụ nke karịrị nke anyị. Ma n'ezie, ọ bụghị naanị ịrụ ezi ọrụ n'ime anyị, mana ọ ga-akpọta anyị n'ebe kachasịcha mma na ndụ, n'ihi na ya ahapụghị ya mgbe anyị na-agabiga nsogbu. Ewerela Chineke iwe n'ihi na o nyebeghị gị ndụ dị ụtọ, doro gị ahụ, dị gị ụtọ, dịkwa gị ụtọ. Ma ugbu a, mgbe ụfọdụ, achọkwara m ikwu banyere nke a nwa nkeji. Ụfọdụ oge mgbe anyị na-enwe nsogbu, anyị na-abịa na-ewere ndị ọzọ agọzirila iwe. Anyị na-enwetatụkwa ezi omume nke onwe. Abụ m ezi onye otu Kraịst karịa gị. N'ezie, ana m eme nke ọzọ. Ị na-eme bla bla bla. Ịma, ezi omume nke onwe bụ ihe dị obi ọjọọ. Echegharịrị m ugboro abụọ n'ezie n'izu ụka abụọ gara aga, n'ihi na emere m ezi omume nke onwe. Ma kelere m Chineke maka odudo anya ya. Ọ bụ ọnọdụ nke banyere onye mma, nke bụ mmehie. Ọ bụ ihe ọjọọ buru ibu. Ma nwanna, anọgidere m onwe m ọdụ ịghara ị na-eche banyere nke ahụ. N'ezie, ị ga-ekwe nke a? Enweghị m ike ikwe nke a. Agaghị m. Nwanna, mgbe ahụ ka ị na-alaghachi azụ site na amara Chineke, ngwa gaba. Nke ahụ apụtaghị na ya agaghị na-emeso ụfọdụ ihe na ndụ ndị mmadụ, ma nyere ha aka ịbịaghachi na nchegharị na mwegharị. Mana anyị ekwesịghị ibido na-eche na anyị ka onye ọbụla ọzọ mma. Dịka n'ọnọdụ a, gịnị mere m ji na-enwe nsogbu ma ị naghị enwe? Ị kwesịrị ịhapụ nke ahụ aka. Ka m jụọ gị otu ajụjụ: olee otu i si akpa agwa mgbe Chineke na-adịghị akpọrọ gị? Ị chọrọ ịbụ onye na-edu n'abụ, ma wee kpọpụta gị dịka onye ga na-enyere onye na-edu n'abụ aka. Ma otu o si dị, ha nwere nnọọ ikikere ịgwa gị, ma gị lezie anya ime ka ndị ọbụ abụ nweta mmiri. Ewo, ọ dị mma, nke a bụ nnwale, ọkwa ya? Ya mere, gịnị ka ị ga-eme? Iwe ewe gị mewe ezi omume nke onwe, gị merụọ onwe gị ahụ n'ime mmụọ, ma ọ bụ gị tụkwasị Chineke obi. Ọ bụrụ na ọ bụ ebe a ka ị chọrọ m ugbu a, Chineke, aga m eje ozi a n'ihu ọchị n'ihu m. Mana amaara m na ọ bụrụ na ị chọrọ itinyekwu m ebe ọzọ, ọ bụ naanị gị bụ onye pụrụ ime ya n'oge ziri ezi.
ka anyị chee banyere ọnọdụ ndị nọ n'ime akwụkwọ nsọ nke na-atụ m n'anya. Ịma, Chineke na otu nwoke a na-akpọ Noa nwere ọgbụgba ndụ. Noa arụ ụgbọ, mee ihe niile Chineke si ya mee. Mgbe ụwa sọpụchara, ya eruo oge Noa ji apụta n'ụgbọ, Chineke asị ya, mụ na gị ga-agba ndụ. Ihe a agaghị eme ọzọ n'ime ụwa a, agaghị ejikwa mmiri emebi ụwa ọzọ, ma aga m etinye egwurugwu a mara mma n'eluigwe dịka ihe ikwe gị nkwa. Mgbe ọbụla mmiri zoro, gị hụ egwurugwu a, gị mara na ị kwesịghị nsogbu. Chineke agaghị emebi ụwa. Mana Abraham n'isi abụọ ọzọ soteje, nwoke a na Chineke gbara ndụ. Chineke asị, aga m elekọta gị, aga m eme nke a na nke ọzọ, aga m eme gị ka ị baa ụba, ị ga-enwe ala nke a na nke ọzọ, mana nke a bụ ihe m chọrọ ka ị mee n'akụkụ nke gị, ga-ebie onwe gị ugwu. Amaghị m maka gị, mgbe a sị m bie onwe m ugwu ma onye ọzọ abụrụ egwurugwu, obi agaghị adịcha mma banyere ya. Naanị ana m ekwu, ịma ọ dị mma. Ịma, gịnị ka m na-agwa gị? Aghọtaghịkwala nke a. N'ezie, Chineke emebeghị ka ọ dịrị m mfe. N'ezie, anaghị m enweta ihe dịka nnapụta n'ọlụ ebube. Mba, ọ bụghị m. Aga m arụpụtarịla ihe niile. Ma nke a na-ewute mgbe ụfọdụ n'ihi na ana m ahụ ndị ọzọ niile. Mana aghọtala m ọfụma ugbu a ihe Chineke ji mee ka m si n'ụzọ ahụ m si ga ije gaa ije, n'ihi na ọ chọrọ nnọọ ka m ghọta nke ọma ma kụziere ndị mmadụ ihe mma maka ihe ha na-agabiga, ka m wee nye ha olileanya n'ibu agha ha niile na ha ga-enwe mmeri. Ya mere, gee m ntị. Mgbe ụfọdụ Chineke ga-eme ka ị gabiga ihe nke na-enweghị isi n'ebe ị nọ, n'ihi nzube nke iji gị kwara ngwa ọrụ n'akụkụ ahụ, iji kpọta ndị ọzọ ruo nnwere onwe n'oge na-abịa abịa na ndụ gị. O nwere ọtụtụ ihe ndị na-eme n'ime ụwa nke m na-adịghị aghọta, mana aghọtara m. Ekpebiela m n'ime obi m banyere nke a. Chineke dị mma, atụkwasịkwara m ya obi. Chineke dị mma, ma aga m atụkwasị ya obi. Amen. Ihe ịma atụ ọzọ n'ime akwụkwọ nsọ, ụmụnne abụọ, Rachel na Lia. Ugbu a, Rachel bụ nke mara mma, nke dị egwu, nke a na-achọsi ike, nwa nwanyị. Akwụkwọ nsọ si Lia nwere anya berebere dị nta. Nke a pụtara na ọ jọrọ njọ. Ọ dị mma. Lia enweta nwoke ahụ, ma Rachel elewe anya afọ 7, ma Rachel emechaa bata n'ime ya. Jekọb emesịa lụọ ya. Ha na-alụ ọtụtụ mgbe ahụ, mana ebe ndụ m dị, aga m echekwa ihe mmadụ ga-eji achọ ihe karịrị nke a. Mba, imeela. Mana ịmụta ụmụ bụ ihe bịara dịrị ha oke mkpa. E wee gbachie afọ Rachel, ọ tụtaghị ime. Lia wee mụta nwa, mụta ọzọ, mụta ọzọ, mụta ọzọ, mụta ọzọ. Ya mere, site n'ọmụmụ m bịa mụta otu ihe dị mma. Lee, Lia abụghị nke kacha maa mma, mana ya bụ ụzọ nweta nwoke ahụ bụ ụzọ mụta ụmụ. Rachel mara mma, ya kwa azụ nweta nwoke ahụ, ma lewekwa Lia ruo ọtụtụ afọ ọ mụrụ ụmụ. N'ikpeazụ, ya amụta nwa. Mmadụ niile na-enweta ihe, ma mmadụ niile anaghị enwetacha ihe. Ya mere, ị nwere ihe nke onye ọzọ na-enweghị. Ya mere, ị kwesịghị ikwa ekworo n'ihi ihe nke ha nwere ị na-enweghị, n'ihi na o nwere ihe ị nwere nke ha na-enweghị. Amen. Ịma, amaghị m otu ọ dị n'ebe ndị na-eso ụzọ nọ. Ịma, Pita, James na John nwetụrụ ọnọdụ dị iche n'ebe Jizọs nọ karịa ndị ọzọ. Amaghị m maka gị, ma ọ bụrụ m nke ahụ gara iwetu m iwe. Ma ịma, ndị ahụ bụ 3 ndị soro ya gaa n'ugwu nke nwogharị, ma ndị nke ọzọ echere na ndagwurugwu ugwu ahụ. Ugbu a, ekwenyere m na mmadụ 3 ndị ahụ adịchaghị elu n'ime mmụọ, ma ha rituru, ma
mgbe ha rituru ha achọghị ka ndị ọzọ wee iwe, ya mere ha ekwughị ihe ndị ha hụrụ. M na-agwa gị, ha rituru, unu agaghị ekweta, unu enweghị ike ikweta ihe anyị hụrụ ebe ahụ. Ya mere, ọ bụrụ na ị chọrọ inwe udo na ndụ gị, emekwala ịtụnyere ngọzi gị na nnwale gị n'ebe ngọzi ndị ọzọ nọ ma ọ bụ nnwale ha. Hibru isi 12 amaokwu 15. Nke a bụ ezigbo akụkụ akwụkwọ nsọ nke na-egosi anyị na nsogbu nke mgbakasị ahụ nwere ike ibute ma ọ bụrụ na anyị akwụsịghị ya n'oge. Ime ihe maka ịhụ ụzọ ma na-elezi anya ilekọta ibe unu, ịhụ na enweghị onye daghachiri azụ ma hapụ ịnata amara Chineke, ihu ọma ahụ nke na-eru uru ya na ngọzi nke ime mmụọ ya, ka a ghara inwe mgbọrọgwụ nke iwe na obi ilu ma ọ bụ ịkpọ asị na-etopụta na-ebute nsogbu ma ọ bụ ntaramahụhụ nke obi ilu, ma nke a na-emetọ ndị ọzọ ma na-emerụkwa ha. Akụkụ akwụkwọ nsọ ahụ masịrị m. Ọ sị, lee, ọ bụrụ na ikwe dịka ihe ịma atụ, enwere m obi ilu na iwe na agwa ọjọọ ndị ọzọ dị iche iche n'ihi na nna m megburu m site na akwamiko. Ọ dị mma, ọtụtụ ha bụ ndị elinyegoro n'ime m. Ha nọ na-emetụta mmekọrịta m, na-emetụta agwa m, na-emetụta otu m si eche echiche. Ha nọ na-emetụta akụkụ ndụ m niile. Mana ị hụrụ, echere m, n'ihi na a hapụrụ m ụlọ mgbe m dị afọ 18, echere m na agaghị m enwezi nsogbu ọzọ. Amaghị m na ebukwe m nsogbu ahụ n'ime obi m. Ya mere, o nwere ọrụ nke ime kwesịrị ịrụ n'ime anyị, nke bụ naanị Jizọs ga-eme ya. Ọ dị mma, n'ihi na enwere m mgbọrọgwụ nke iwe ahụ n'ime ndụ m, nke ahụ nọ na-emetụta ọlụlụ di na nwunye m, ọ nọ na-emetụta ụmụ m, ọ nọ na-emetụta mmekọrịta m niile, ọ nọ na-emetụta ndụ m na-ebi kwa ụbọchị. Ya mere, otu a akwụkwọ nsọ a si kwuo, ọ bụrụ na ị kwụsịghị ya, ọ ga-abịa gbasaa, ọ ga-abịa metụta akụkụ ndụ gị niile. Ma ụfọdụ n'ime unu, ọ bụrụ na unu ga-ewere obi unu tinye na ihe m na-ekwu n'ụtụtụ a, nke a nwere ike ịbụ mgbanwe nke ndụ nye gị. Ebile ndụ gị n'obi ilu na iwe ma jupụta n'ịkpọ asị na obi ilu n'ihi ihe nke mere gị, nke na onweghị ihe ị pụrụ ime banyere ya, mana Chineke nwere ike ime ya ma ọ bụrụ na ikwe ya. Ma ugbu a, akwụkwọ nsọ gwara anyị, Chineke gwara anyị na nnwale dịrị anyị mma na anyị kwesịrị inwe obi ụtọ banyere ha. Ọ dị ịtụnanya otu anyị si anọ n'ime mmụọ mgbe ihe niile dịrị anyị mma, ma otu anyị pụrụ isi kpọlite okenye ahụ mgbe ihe na-adịchaghị mma. Chineke chọrọ ka anyị nọsie ike, nọsie ike, nọsie ike, nọsie ike. Anyị ga-ekwu maka ịnọsi ike ruo nwa mgbe. Anọsi m ike n'ọtụtụ afọ mgbe m na-amalite ndụ. Amaghị m otu m ga-esi akpa agwa ruo mgbe ekwensu ga-agwa m. Ya sị na obi na-ada m mba, obi adawa m mba. Ya sị iwe na-ewe m, iwe ewewe m, n'ihi na amaghị m otu m si achịkwata echiche m. Anọ m na-eme ihe ọ bụla ọ dị m ka m mere. Ma ịma mmetụta nwere ike ịdị mma mgbe ụfọdụ, mana mgbe ụfọdụ ha nwere ike ịdị njọ n'ihi na ị maghị mgbe ha ga-abịa na mgbe ha ga-apụ. Ị ga-akpachapụ anya ịhụ na nke ziri ezi na-achịkwata ndụ gị. Abụ ọma 94 amaokwu nke 12 ruo na 13 amaana m ahụ. Ka anyị lee nke ahụ anya. Onye a gọziri agọzi, onye nwere obi ụtọ, onye ire ọma kpọrọ na onye a ga-emere anya ụfụ, bụ nwoke ahụ onye ị na-adọ aka na ntị, nke ị na-atụziri aka site na nkụzi nke iwu gị. Ya mere, nke a na-ekwu na mgbe Chineke na-adọ gị aka na ntị, ịbụ onye a gọziri agọzi, ịbụ onye a gọziri agọzi, ka ị nwee ike inye ya ike nke ọ ga-eji wee jide onwe ya jụụ n'ụbọchị ihe mgbu, ruo mgbe a ga-egwu olulu nke ịla n'iyi ahụ nke dịrị onye obi ọjọọ. Ya mere, nke a na-ekwu na Chineke ga-aga n'ihu ị na-emeso anyị, na-emeso anyị, na-emeso anyị, na-emeso anyị. Ma akụkụ nke ahụ pụtara na ọ ga-ahapụ gị ka ị banye n'ụfọdụ ọnọdụ nke na-adịghị mma, nke ga-ewetara gị eleghị anya ihe kacha mma site na gị. Mana amaghị m ihe bụ, mana akwụkwọ nsọ si na James isi mbụ na nnwale na-ebupụta ndidi, mana o bupụtara ọtụtụ ihe n'ime m tupu ndidi abịa. N'ezie, ihe dị ka ihe ọjọọ dị iche iche.
mana o were ihe dịka afọ 25 m onwe m ịnọzi nke ọma. ma amaghị m o nwere onye n'ime unu na-adịghị eme ọsọ ọsọ ka m. mana o nwere otu nwa agbọghọ abụọ. Ọ dị mma, enwere ụfọdụ ebe ahụ. Ịma anyị kwesịrị inwe uche Kraịst. Gị chee na anyị ga-amụtatụ ihe ọfụma karịa otu anyị si amụta. Chineke nye gị nnwale ma ị gafee ya, ọ ga-enye gị ya ọzọ, nye gị ya ọzọ, nyekwa gị ya ọzọ, nyekwa gị ya ọzọ, nyekwa gị ya ọzọ, ruo mgbe ị gafere ya. Chineke ga-aga n'ihu ị na-ekwe ka anyị na-emeso ihe. Ma ihe ndị a abụghị ihe nke ha anaghị dị. N'ezie, nke a bụ ihe na-edoghị anya, ihe na-agbakasị ahụ, ihe ndị ụfọdụ ihe na-eme. Naanị ihe ụfọdụ ihe ndị na-eme. Ndị mmadụ na-ekwu ihe na-ewe anyị iwe. Anyị enwetaghị mbuli elu mgbe anyị kwesịrị n'ọrụ. Anyị enwetaghị ịga egwu na ndị ọbụ abụ, ihe ọ bụla o nwere ike ịbụ. Ọ dị mma, ọ bụrụ na anyị emenwu ihe ndị ahụ, olee ihe anyị ga-eme ma ihe ndị siri ike bịakwute anyị? Ma ya sị nke a gaje ịga n'ihu, ma ka ị nwee ike, ka Chineke nwee ike inye anyị ike iji dewe onwe anyị jụụ n'ụbọchị ihe ọjọọ. Onye ọbụla kwee, aga m amụta idewe onwe m jụụ. Ikwughị ya ka obi ọ dị gị mma, achọrọ m ka ị kwugharịa ya. Ekwesịrị m ịmụta idewe onwe m jụụ. Timoti nke 2 isi nke 4 malite n'amaokwu nke 3. Nke a bụ akwụkwọ nsọ tọgburu onwe ya. Ma oge na-abịa mgbe ndị mmadụ na-agaghị anabatazi ma ọ bụ die ndụmọdụ ziri ezi ma ọ bụ nke dị mma, ma na-enwe agụụ nke ntị maka ihe nke dị ha ụtọ ma dịkwa ha mma. Ha ga-akpọkọtara onwe ha ndị nkụzi n'elu ibe ha ruo n'ole nke ha chọrọ, ịhọrọ ha iji mejuo ihe nke ha chọrọ ma mejukwa amaghị eme nke ha ji. Amaokwu nke 4. Ma ha ga-atụgharị site n'ịnụ eziokwu ma na-agagharị n'echiche na mmepụta nke mmadụ. Amaokwu nke 5. Ma gị onwe gị, ọ nọ na-agwa Timoti nke bụ onye ozi ọma, ma gị onwe gị nọrọ jụọ oyi ma nọsi ike. Ma ekwekwala ka ị taa ahụhụ na ihe isi ike niile. Na-arụ ọrụ nke onye ọka ozi ọma, na-arụzu ọrụ niile nke ije ozi gị. Ugbu a, ebe a dị nnọọ mma. Amaokwu nke 6. Pọl sị, ma o ruwela mgbe a ga-eji m achụ àjà. A na ha awụpụ ndụ m dị ka onyinye nke ihe ọṅụṅụ. Oge nke mmụọ m ga-esi n'arụ m apụ eruwela, mana aga m enwere onwe m. Ọ dị mma, nke a na-enye m obi ụtọ karịa gị onwe gị, echere m. N'ezie, aghọtara m ihe ọ na-ekwu. Ọ na-ekwu, lee, ị nọ ebe a n'ụwa a n'oge nke anyị bi n'ime ya, ma na-agbalị ife Chineke na anụ arụ a nke anyị nọ. Ọ dịchaghị mfe mgbe niile, ọ naghị edocha ahụ mgbe niile, ọ nachaghị ebute ịdị mma. Ma nwanna, ụbọchị gaje ịbịa mgbe ọrụ anyị n'ebe a ga-agwụsị, ma anyị ga-apụ site n'ahụ a, ma anyị ga-enwerechasị onwe anyị kpamkpam. Ma enwere m ike ịgwa gị otu ihe? Nke ahụ bụ ebe ndụ ga-ebido. N'ezie, ọ bụ ihe dị mkpa ka anyị niile ime mkpebi, ime ihe ziri ezi, ọ bụrụgodu na ihe ziri ezi abụghị ihe na-eme n'ebe anyị nọ. Pita nke 2 amaokwu 23 sị, mgbe ha wetara mkparị nye Jizọs, ọ sagwaraghị ha okwu. Mgbe ọ tara ahụhụ, ọ baghị mba. Kama nke ahụ, nke a masịrị m, ọ tụkwasịrị onwe ya obi, wee nye onye na-ekpe ikpe ziri ezi. Nke ahụ bụ akwụkwọ nsọ dị mma. Otu ọ dị, ahụrụ m akụkụ akwụkwọ nsọ nke ahụ n'anya. Enwere m ya na ihe odide, ma edekwara ya n'ahụ aja m. Ma akwụkwọ nsọ Amplify sị na ọ tụkwasịrị onwe ya obi na ihe niile, tinye n'aka onye na-ekpe ikpe ziri ezi. Ịma ihe mere na ọnọdụ gị nwere ike ọ dịghị mma, ma Chineke bụ Chineke na-ekpe ikpe. Ma nke ahụ pụtara na ọ na-emekarị ihe na-ezighị ezi ka o zie ezie. O nwere ike iwe oge, ọ na-emezikarị ihe na-ezighị ezi mgbe anyị tụkwasịrị ya obi. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.